Ndị Igbo si na ilu oke ehi edowe oke mmadụ, n'ihi na oke ehi gba ọsọ oke mmadụ achụba ya. Ome ihe ọma ga-ahụ ihe ọma, ome udo ga-ahụ udo. Onye na-eweta ọganihu ga-ahụkwa ọganihu. A sị na akụ ruo ụlọ amara onye kpara ya. Aku Udo Special 2025. Aku Udo onye obiọma. Aku Udo onye obiọma. Aku Udo ọ na-enyere obodo aka. Aku Udo onye obiọma. Aku Udo onye obiọma. Aku Udo ọ na-enyere obodo aka. Ndị Igbo si onye na-etu ibu ihe ọ na-eme. Ọ bụ oke mmadụ mere oke mba. Kedu onye a na-ekwu maka ya? Ọ bụ Maazị Ezinwa Julia Junedu Nwosu Nwokorie. Aku Udo ndị Igbo, nwa ọmasị ụmụ enyi ụmụaka Agụsụ nke dị n'ime mba Imo steeti mebia. Ọnwa na-etiri ọha nwoke ọma ji Akụchukwu jiri chọọ ya mma n'obodo, na-eweta udo n'ọganihu n'obodo ya. Ka mere dobo ya ga-ekwu okwu ọma bara ya n'ụwa. Maazị Julian Chinedu, Aku Udo aka obiọma ka iri iri. Onye a na-akpụ oke ọzọ, ihe onye na-emere obodo gị dịka n'elu ụwa. Ndị nyere scholarship dị ọtụtụ, ndị narị ahịa na-akwụkwọ ụlọ ọgwụ ka nkụkwa n'elu ụwa. Ndị na-akwado n'azụmahịa n'ọrụ aka dị iche iche dị ọtụtụ. Oke mmadụ ka ịbụ silent achiever. A na-ekwu ka imere imekwa ọsọ. The gentleman of his generation. Asị n'ụzọ dịrị gị nwa nnukwu ezi oyibo ma. Aku Udo onye obiọma. Aku Udo onye obiọma. Aku Udo ọ na-enyere obodo aka. Aku Udo onye obiọma. Aku Udo onye obiọma. Aku Udo ọ na-enyere obodo aka. Maazị Julian Chinedu, Aku Udo nwoke ọma, onye na-agbapụ ka Chukwu na-agọzi. Ọ bụ ya mere iji atụta ego obodo oyibo na-achọkọta ego n'obodo anyị bụ Naịjirịa. Biznes isi na-achịkọta ọtụtụ. Gị bụ managing director Aku Udo Transport and Logistics Dublin, Ireland. Gị bụkwa Chief Executive Officer Aku Udo Luxury Hotels and Suites nke dị n'Ebonyi steeti Nigeria. Ọ bụ gị bụkwa managing director Aku Udo Farms Nigeria Limited, Owerri, Imo steeti. Maazị Julian Chinedu, ọ dịkọ na mba nwoke ọma ji akụ ihe udo n'obodo. Abụ ekene ka m ji ekene gị n'ihi ihe omi na-eme n'obodo gị. Chairman Chief Executive Officer Aku Udo Global Foundation, a foundation like no other.
ọ bụ foundation na-akwado udo na ọganiru n'obodo dị iche iche, na-enyekwere ndị ihe na-esiri ike aka. Aku Udo nwoke ọma nwere obi sarịsarị, ya mere Chukwu ji bulie gị elu, were ego oyibo wesa garụ mee gị bụrụ ọgaranya. Aku Udo onye ọma, Prince Kitoman ekene gị, nwoke dị ebube, Aku Udo ndị Igbo. Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo ọ na-enyere obodo aka. Aku Udo, Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo ọ na-enyere obodo aka. Ihe na-eme dị anyị mmanụ eze ọmụgọ, asị na ịgbara ọmụgọ gaba. Prince Kitoman ekene lọla Aku Udo ndị Igbo, ezi ada Cecilia Chidema Nwosu. Ogiri mara obi dị ya ọ dịka oji ọgwụ jide di ya. A peaceful woman makes a peaceful home. Ya bụ nwaanyị udo na-eme udo na-ebe di ya. Kedu onye na-ekwu maka ya? Lọla ezi ada Cecilia Chidema Nwosu, Lady Sunshine, nwaanyị bekee, asama nwaanyị ọma ọmụebi di ya. Nwaanyị ọma so obodo Ụmụkabịa nke dịkwa n'ehime mba n'owe bịa. Nwaanyị ọma Chukwu jiri gọzie di ya. Ọmụma asarụ nwaanyị ọma, a na-enwe ọyị enwe nwanne, abịakwa enwe nwanne bụ ọyị. Ka anyị ji enye ezi nwanne ekene, onye kesikwa ụmụ ihe ụmụaka gụ so ehime mba n'Imo steeti. Maazị Jone Nzedibe Mmebo, Jonel International CEO, Jomata Trading International Limited, Accra Ghana, based businessman. Jonel bụ ezi nwanne, bụrụkwa ezi oyi Maazị Julian Chinedu Aku Udo. Ọ na-akwadokwa n'ime ezi obodo ya. Onye asụ jide ka oji gosiri na ka o jide mma. Ka anyị jee ama Igbo nke dị na Nwangele local gọọmenti ọlụ Imo steeti, were kpọtụrụ ma kelekwa ezigbo ya Aku Udo global, a brother from another mother. Onye ke ya na Aku Udo soro chọnta ego na Ghana. Ezigbo nwa ego na-erubere isi, Chief Chigozie Agogowa, nwanne dị na mba, an international successful businessman, Chairman Managing Director EPP Book Services Nigeria Limited, Lagos, Nigeria. Gozie nwanne, onye nwere gị nwere mmadụ, afọ mụrụ gị mụrụ nwa, jisi ike n'akọma gị. Aku Udo, Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo, Aku Udo onye obiọma, Aku Udo, Aku Udo ọ na-enyere obodo aka.
Akudo, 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 onye obiọma. Akudo, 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 onye obiọma. Akudo, Akudo, ọ na-enyere obodo aka. Akudo, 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 onye obiọma. Akudo, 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 onye obiọma. Akudo, Akudo, ọ na-enyere obodo aka. Akudo, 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 onye obiọma. Akudo, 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 onye obiọma. Akudo.